ndị Igbo be anyị ka anyị nọ tata mana anyị nọkwa ọfụma elu onu mụ malamụ anyị ekekwu maka ofe na-abaghị n'anya nọ n'ife isi onyonyo m ka anyị kwu maka ya tata maka ọ bụ na mụ nunu ekwune maka ya echi ndị Abakpa azọmofe wazọmagada anyị jee bọchamokwu anyị ga-afụ na wazọmaga na ndị Abakpa ekwumege na wa bụ ndị nwe ofe ụfọdụ n'ime anyị na-ajụ siki bụ ife na-akpọ Abakpa ndị Abakpa bụ ndị Yoruba ndị Abakpa bụ ndị ofe mmanụ ndị Abakpa bụ ndị Yoruba oge ọbụla ịnụ ka anyị shi ode Abakpa Yoruba ofe mmanụ mai na wa ka anyị ekwokwe oishiwa eko ịmai na ụdịrị ndụ wee bi anyị ndị be anyị ji ashịkwawa ndị eko ka anyị kwuo okwu ofe nọ n'isi ife onyonyo tupu ndị Abakpa anala anyị ya Igbo be anyị ụfọdụ n'ime anyị adịghị akpọ ha ofe ọkwụrụ ọfụma ụfọdụ n'ime anyị na-asị na ofe okro dọ ọwasị okro soup okro bụ afa ndị ọcha nye ọkwụrụ ka ndị Igbo be anyị wedulu ka weje ga-eme odibo na Amerịka na 1679 wee bulue n'obodo ndị Amerịka ndị ọcha ajụmawa ife ọ bụ wasị na ọkwụrụ dọ na wee rie ndị ọcha ịma n'ilewa dị na mma ịkpọ afa ndị Igbo ịkpọkarị nke anyị na-afụ ụfụ mana anyị na onwe anyị na-enwe ike akpọ nkewe ọ bụ na ịkpọ ha na nkewe wa amụma ya amụ mana wedị enwe ike akpọ nke anyị nkewa ga-eji mmụda ịkpọ afa nke anyị wagụgharị anyị afa ya mewa ji gụgharị sizi ọkwụrụ bịa gụzia okro a iya anụ bụ afọ oyibo ndị ọcha gụọ ọkwụrụ na 1679 ndị Igbo bụ ndị izizi ọkwụrụ bụ afọ izizi waji wee mala ọkwụrụ and ndị Igbo bụ ndị izizi wee afa jie na-agosini na ndị Igbo bụ ndị izizi mala ofe ndị Igbo bụ ndị izizi mala nnie tupu ndị ọzọ abịa erime mana wee ga-ekwu kịta ndị ọzọ eso anyị zọma unu afụga na ịkpọ afọ anyị adịghị ekwe ndị ọcha eme ọ bụ na anyị na-anya tata anyị ga-afụ na ụfọdụ afa n'ime ana Igbo ime delta kawakadama ifefu ndị Igbo anyị nọ n'ime delta wagụgharị afa anyị shinne maka na okwenewe ga-akpọ dịka Asaba Ahaba Kawatebụ ndị Ahaba Kawete shewa amaziam ife afụfụ isi Ahaba waji gụgharịzịa Asaba nnukwa na wagụgharị Igbuzọ abụ n'afa weteza nke ọbụla na ikwenewe ga-akpọ ndị ọcha agụgharịa biko donnarịọ anyị ka anyị esokwenewe gụgharịa afa nni anyị isoghege wee gụgharịa afa nni anyị nwee ike nalị ya ụfọdụ ga-asị ka ife anyị ji ka ọ bụ na ndị Igbo ya bụ ụzọ weghe nnie ka ọ bụ ndị Igbo bụ ndị bụ ụzọ gụọ afa ka ife anyị ji okwu nke ga-eme onwe ife anyị ji ya ga-eme ife anyị ji ya ga-eme bụ na ụmụ anyị ga na-amụ ha ndị ọzọ ga na-amụ ha ndị na-asị na wa bụ ndị mmụ ndị Igbo n'ime Naịjirịa ọmakwezi wee na-asị na wa bụ ndị mmụọ anyị ọ ga-ekwezi anyị kwụsị maka ife ndị a bụ ife ga-enwe ike weghesi as evidence ya ka ga-enwe ike weghesi siwa na ọ bụ n'isi na anyị nwenyi ka o si bụzi n'oge dị ọnwụ oge dị ọnwụ anyị nwe ife dị ọnwụ oge dị ọnwụ oge dị ọnwụ ndị Igbo ma ife dị ọnwụ unu asịzi n'oge dị ọnwụ na unu nwenyi na ọ bụ na itie gbama oge anyị ekwu ị ga-afụ na anyị bụ ndị Igbo anọ ga-atụpụ ndị ọzọ anọ unu afụ ife ha ya o ji bụ na ọ dị mkpa na anyị jido nke anyị ife kachasị asọm n'ịbụ ka ndị Igbo anyị si esom ọbịa na-asọtụwa n'ife ndị na-ekwu okwu na-ekwu kịta ndị be anyị kirie ọ ga-asọtụwa maka na wa afụgo onye na-akwụsị na ịntanetị na-asị na eke ife webụ nke nọ ka anyị si eme nke nọ ka anyị si eme ọnwụ ka anyị jido nke anyị bụ nke anyị ka anyị tụfukwene ka anyị mụgosi ụmụ anyị kwụsị ịgwa ụmụ anyị na ofe okro ka isi ife isi n'ụlọ bụ ofe ọkwụrụ ọ bụ n'ofe okro daalụ n'oshine kesisali n'umozie ọ bụ na dịka esodem na Facebook biko solu m ndị Facebook na-ezuzu ezuzu so ọ bụ na ị ga-esodem na YouTube subscribe to my YouTube channel gbati your notification bell YouTube m ka na-ekpu ọkụ kịta karị Facebook maka ndị Facebook jido peji m ejido mana ndị YouTube na-ekesisa vidio ịchọ ka ị na-afụ ife nchantị
subscribe to my YouTube channel ka Chukwu gọzili m ndị Igbo. Biko do ndị Igbo be enyi ndị si na wa ga-akwụ m n'azụ ike ama agwụwa, biko do narịọ anyị lohekwenu ije nchọ ije on the 22nd na Abuja. Unu bụ ndị mekwe Institution of Humanitarian ji wee fụmụ, ọ bụ na nunu so membia bupụ em n'ezi. Ndị humanitarian institution ama fụm ya ka waji fụm nye m scholarship wenye ga mekita enwene m ego ga-eje Abuja. Biko n'udo ndị mmadụ na-atụnyakwali m ego, I appreciate na si unu daalụ, mana ya bụ ego adịka elude. M na-arịọ ka Chukwu biko metụ ya aka n'obi ka inyeli Ada Anịọcha 101 aka ka o je Abuja je buheli Ada Anioma 101's family certificate wee maka ọ bụ na Moses so ya enwe anyị ncha ya eso onwe. Daalụ n'ishine ka Chukwu gọzie onye ọbụla ka o mesie.